Alanke kwuoto alụmụ Enugu nke gbara dimkpa nke ụmụ Anambra nke gbara isi na-adawo nke n'Imo steeti nke na-agba mmiri wu nke ndị Abakaliki mana anyị ga-aṅụkwa ya anyị ga-aṅụkwa ya Sabele anyị ga-aṅụ ya Press Western, press for Enugu. The one where party, they come from Anambra. The one where the sleep, come from Imo State. The one where be pump, they come from Emoji State. Aga we go Sakamo. Mata awi de ibio. Aga go ya.